Ụtọ ịlụ nwaanyị abụọ. Ọlụlụ ụmụ nwaanyị abụọ abụghị ihe ọjọọ, kama ị dịkwa njikere ịhụ ha abụọ n'anya. Isi na nke onye mbụ, ị banye na nke onye abụọ, ụwa a na-atọ gị ka ya agụla agụ. Irie afọ, ị ga-akele nkwọ, amụtazie ụmụaka mụjue n'ụlọ, ị banyewe na mkpọ ka ejula. Mgbe ahụ ka ị ga-ebido chetawa na ọ bụ otu onye ka ezinụlọ gị kwenyere ọlụlụ unu. Ichefuo mgbe ị na-eri na-amịchasị aka gị, ibidozie zụwa naanị ụmụ otu nwunye gị, ma werezie ahụhụ nye nwunye gị nke abụọ, wee chefuo ebe mmiri bidoro wee mawa gị. Bịa werezie iro, mkpọrọmasị na anyaukwu tinye n'etiti ụmụ nwaanyị abụọ. Nwunye nke mbụ gafee n'ogwe, ọsị ogwe ya gbajie, ịhụnanya agba ngwongwo ọsọ n'etiti ha abụọ. Ntụmiro a na-erugharị n'etiti ụmụaka ha ka mmiri na-erugharị n'osimiri. Ndụ ha niile n'elu ụwa abụrụ sọ ịma aka. Ha echefue na ịma aka adịghị n'akara aka. Ịhụnanya na ịdị n'otu abụrụ arụ n'anya ha. Onye chi ya gọziri, o were ya memina ụmụnna ya ndị ọzọ, ma chefue na onye ọbụla nwere chi ya. Ọbara bụ ọbara, mmiri bụ mmiri. Kowe akpa ebe aka ga-eru gị. Ndewonu. Aha m bụ Nwaada Chinasa Nkwọ Udensi, onye a maara dịka Ada Igbo 001, Ada Udumeze. Sonyere m na YouTube, Ada Udumeze. Sonyekwara m na Instagram, official_Ada Udumeze. Ụmụ Igbo, ụtọ ịlụ nwaanyị.